bụ nsogbu nke ụmụ gị ebe a taa biko ka ụmụ odibo ndị a nwere sonwe si ya mee ụmụ odibo ndị a nwere sonwe si ya mee kedu aha oyi nwanyị akụ Eririmma ọ bụ eziokwu Eririmma atụrụ abụọ niile agaghị abụkwa maka gị atụrụ abụọ niile agaghị abụkwa maka gị ị ga-atụ ime mụọ ya n'udo enwe obi aṅụrị ọṅụ wee juo anyị obi n'aha Jizọs si ya mee anyị ekpe n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ si ya mee otu anyị kpere otu aka ọ ga-esi adị ịdịgo mma mana ụkọchukwu ị chọrọ ịgwa m na ihe a ị nọ ebe a mee ugbu a na ọgwụgwụ o nwere ihe mgbata agasị m gị kwele n'aha ahụ bụ Jizọs Kraịst ikwere na ya ihe niile ndị a enweghị ife ọbụla mma Eririmma hapụkwa nsị anụ akwasị m gị emezina ihe ndị a ga na-enye gị nsogbu n'ahụ emezina n'ihe ndị a ga na-enye gị nsogbu mma ama m na ike dị gị mana hapụzia n'ihe ndị a ịnụ hapụ aga m emeli ihe ndị a emezina azazina hapụzia Eririmma mana ọ na-eme nego anya n'iru otu obi a na-atọ m mma ya nwa nwoke ọnwa nwanyị nwa na-agwa gị na ihe a ọnwa nwanyị ka m ya ka m ga-bute o nwere anụ m butere ka ị ga ya ka m gasị ire gị anụ nchi mba hapụ ya Akachi amatara m ike gị ihe iji aṅụ isi m maka ịbụ akara mmadụ akara mmụọ amatago m na nwaanyị amụghị otu esi amụ nwa ọ bụrụkwa nwoke tụrụ ime eji mụọ gị amụghọ gị ka esi amụmụ mmadụ ka m gwa gị echi na-abịa abịa anyị na-abịa igbu nwunye gị na nwa ebu n'afọ Igbo onye ka ebe isi dị ebe a onwe ka na-elu ka ose mana na-arị elu onwe ihe ị ga-eme ya Dakachi onwe ihe ị ga-eme ha onwe ihe ọbụla Dakachi nna o nwere onye hụrụ ebe a gị na onye na-ekwu ọ dịkwa na mma nne chọrọ ịgwa m na onwe onye hụrụ ebe a enyi gị nwoke dị ike okwu bịara ọ sị m bịa kpọọ gị ike okwu ka ebe ọ nọ ọdụ n'obi si ala nna bịa ka m gaa hụ ya
Grandpa, how is it possible that Akachi was half human and half spirit and was not conceived of a man and born of a woman? Akachi was truly half man, half human, and half spirit. But Grandpa, how is it possible? Akachi was the son of the chief priests of his time, who served the gods with all his might and power. But they never gave him a child. So he used his power.
Thank you. What? Ha! Yes. Grandpa, how was that possible? But that was the power that brought about the delivery of Akachi. At the point of delivery, the woman could not deliver the child. So Akachi's father used his powers to operate upon the woman and broke open the womb of the wife and brought out Akachi. What? Grandpa, how could a woman survive such an operation? She couldn't survive the operation. How could a woman survive such an operation? That means Akachi is an evil child. Well, you may say so, but he made the father proud and saved the father from dying shamefully without a child. You understand? Yes. And he never married another wife. He remained the only child of his father. But Grandpa, the spirit being threatened to kill Eririmma and her unborn child. The next day, how did it happen? Eririmma had a covenant that she would return to the spirit world on her 21st birthday, which was that next day. So despite the fact that the third eye had been removed, the covenant pot has been broken, the priest had prayed, the spirit was still monitored and harassed Eririmma. That was what happened. Gini. Ojo na-atọ m n'afọ a. Mba, ụjọ atụkwala gị biko. Ụjọ atụkwala gị. Ịma na afọ ime m apụọla mgbe na anọ. Achọrọ m ka nke a pụọ. N'ihi na akọzi ihe a. Ọ ga-apụ. Ịma na taa mere m ọgụ afọ n'otu. O eziokwu o. Taa ka ị ga-alaghachi na nke ndị mba ụjọ atụkwala gị. Ụjọ nwanne m nwoke si anyị okwukwe na anyị okwukwe n'aha Jizọs. O si anyị okwukwe n'aha Jizọs. Onwe ihe ga-eme gị. Afọ. Akachi! Ogini. Afọ. Eririmma. Afọ. Ogini. How can all women in there? All women in there. Oh, you hear me? What's that? Number, come on. Eririmma. What the heck you know? You know? What the heck you make? What the heck you make? You know? What the heck?
come back. I bind you in the name of Jesus Christ of Nazareth. It is finished. I thank you, Jesus. I thank you, I thank you, the lily of the valley. I thank you, the bright and morning star. I thank you, I am that I am. I thank you, the soon coming King. Akachi, we are gone. One more. Thank you, Jesus. No, can't go for there. We are getting mad. So, that was the final destruction of the spirit world and the life of Eririmma. She bore a son, and she and her son and Akachi accepted Christ. And that was how the story ended. Every year, mama, every year. Every year, oh, mama, every year. Every year. Igbo lamo, obieze. Igbo lamo. Oh, lekene ka ngwane mem. Dede manyi ngole. Obioma ke ni jemem. Osokwala gi je no panya. Yo, haga na eme so no gi je bezenu. Manye jago egu. Ore marana. Manye jago. Ore marana. Manye jago. Ore marana. Manye jeni. Ore marana. Agati bam anje muwe. Ore marana. Agati bam anje muwe. Eriri wama eriri, eriri wama eriri, eriri wama eriri, eriri wama eriri, eriri wama eriri. Eririmma wanyoma. Eririmma wanyoma. Bike bezila o. Ogade mame mesiao, bike bezila. Ogade mame mesia. Eriri wama eriri. Eririmma wanyoma o. Bike bezila o. Ogade mame mesiao, bike bezila. Ogade mame mesia. Eriri wama eriri. Eririmma wanyoma o. Bike bezila o. Ogade mame mesia o. Bike bezila. Ogade mame mesia.